Opurobios Igwe Ajenga. Abum Alhaji Ibrahim Ogbonnia Ama, the Honorable Commissioner representing Southeast na National Hajj Commission of Nigeria, Okeji na Abuja. Islam bụ a universal religion a na-ekpe n'ụwa niile, ma ndị Yoruba, ma ndị Hausa, ma ndị Igbo, ma ndị Arab, ma ndị ọcha, ma ndị Israel na-ekpe Islam. Onye Igbo adịghị iche. Onye Igbo na-ekpe etu onye ugwu si nabata Islam na Nigeria ka onye Igbo si nabata Islam, maka na Muhammad abụghị onye Hausa, ọ onye Arab, onye Mecca. So etu a mụnwa bụ onye Igbo si wee nabata okpukpere Islam ka onye ugwu si nabata okpukpere Islam. The only thing bụ onye ugwu bụ ụzọ nabata okpukpere Islam wee jidegidesie ya ike. Mụnwa na onwe m bụkwa onye Igbo wee fụ na ọ dị mma wee nabata okpukpere Islam. Na-ayọkwa ụmụnne m ndị Igbo ka ha hapụ ịdị na-eche na ndị Igbo bụ ndị Muslim bụ ndị sabo, na ndị Igbo bụ ndị Muslim bụ ndị na-amụta ihe na-eme n'ala Igbo na-agwa ndị ugwu. Ọ asị ka ọ bụ Islam bụ a universal religion. Onye ọbụla nwere right ikpe okpukpere ọ chọrọ ikpe. Seriously, ndị Igbo adịghị ekwe enye ndị Igbo Muslim ohere n'ihe gbasara ọchịchị obodo maọbụ ọchịchị gọọmenti. A na-ewere na ndị Igbo bụ ndị Muslim na-enye ha ọchịchị na ndị Hausa ka enyere ọchịchị. For examples, abịagodo na appointment n'ala Igbo, ụmụ obere appointment a na-enyegasị na local government, ndị Igbo nọ n'ọchịchị mere prefer iwere ọchịchị ahụ nye ndị ugwu. Ha sị gị na ha nye onye Igbo bụ onye Muslim ọchịchị no emere ya empower ka ọ hapụ ịdị na-ekpe okpukperechi ndị Igbo. Ihe ndị adịghị mma. Anyị bụ ndị Igbo kwesịrị ka anyị jikọọ aka ọnụ dịka etu ọ dị na ugwu Hausa dịkwa na ala Yoruba. Ha jikọrọ aka ọnụ abịa na northern interest, ma ndị Muslim ma ndị Christian bụ ndị ugwu ejikọọ aka ọnụ wee chụbagide ihe ha chọrọ ịchụta. Ha chụtezie ya chụba n'ụlọ ha gbaa ya okirikiri. Ndị Yoruba the same thing. Ka ezi ka ọ ga-esi bụrụ na anyị nwa bụ ndị Igbo kwesịkwara ka anyị kpọbata ụmụnne anyị bụ ndị Igbo bụ ndị Muslim fugoro ihe nwere ike mara ebe ihe anyị na-achọ dị. Ha nwere ike ọ bụrụ na ndị a anyị na-achọghị ka ha bata amaraga ebe ihe ahụ anyị na-achọ dị, ọ ịkpọbata ha dunye ha ozi si ha jee wetara anyị ihe ahụ. Opurobios Igwe Ajenga. Islam bụ okpukperechi udo maka na Chineke bụ udo n'onwe ya. Quran kwuru si na onye ọbụla nke gburu mmadụ ofu onye dịka onye gburu mmadụ niile nọ n'ụwa. Thank you very much. Na-abịa wee gwakwa gị na onye ọbụla nke sọfụtara ndụ ofu onye dịka onye sọfụtara ndụ mmadụ niile nọ n'ụwa. Ọ bụ sọ ndị ugwu na-ekpe Islam na Nigeria, ndị Yoruba na-ekpe Islam na Nigeria. Ogbugbu a na-egbu ya n'ala Yoruba. Ị gaa na Middle Belt ha na-ekpe Islam. Ogbugbu a na-egbu na asị na na-egbu ọ na ha na-ekpe Islam. Onye si gị na ogbuo mmadụ ọbanye alaeze, does it mean Islam adịgo n'Afikpo? Abụ m onye Afikpo. Since 1957 ka Islam bịara n'Afikpo. Ọ na ndị Afikpo achọghị ịba alaeze Chineke, ha ji achọghị na-egbu mmadụ so that ka ha gbuo mmadụ ka ha banye alaeze Chineke. Igbu mmadụ abụọ, o nwere ndị ọ bụ omenala ha. Ịbanye na moto, o nwere ndị na-etu mma na ukwu. Ịbanye na bank, o nwere ndị na-anya mma n'olu. Ịhapụ ha were mma na-akpagharị ebe niile. O ruzie mgbe ha ga-eyuzu mma ahụ, esi na ndị Muslim. O nwere ndị ọ bụ omenala ha. Ndị ahụ na-abịa nọrọ n'okpuru Islam wee na-ebutere Islam ajọ aha. Ndị ahụ ọ bụ omenala ha. Mụ na gị na-abụ ma ndị ahụ. Ịbanye na bank efu ha na ha nya mma, gị nwa bụ onye Igbo nyere mma banye bank ejide gị. Ị na-aga n'ụzọ kwara mma n'ukwu, gị nwa bụ onye Igbo ejide gị. Mana ndị ahụ na-akwa mma n'ukwu, o nweghị ha ga-eme ha. So o ruzie ka ha yuzuo weapon ahụ ha ji, esi na Islam, ọ bụghị Islam.